second. I make maybe. Ask what I have again. Them. One. Drama is the west side of Bible the second. That's another one. You will. More than and more and I've been over. And West Guy job is a common line in the Bobana and what battalion and near part of part. Anam ni ni ọba so mo ọba na ọba bụ ekwusi agụ n'echichi anam na-echi iji wee tozu na onye abụkọ nwa amara echichi nke ahụ bụ ife onye ji ike aka akịka na-alụ ọrụ ugboro nne na-akwa ọkụ azụrụ nne ebute ego wee chi echichi obodo ji ama mmadụ ị ga-eme nke ilu a na-akpọ egwu mmesi egwu ịsa mmụọ ịsasị amụ wee mee ọba imezi ọba ọ bụrụ itozugo na nwa afọ obodo ji agụnye mmadụ n'ọnụ agwụ onye amaala afịa ọnwụ ife na-eme n'obodo akpọwa ndị chiri echichi akpọọ gị ọnwụ ife na-eme n'obodo gosiri ka onye echichi isolu kere esote isolu kere ọba maọbụ ememme anwa ndị be anyị na-eme esi na ya nwa megide wee ruo n'ọba makwa ọdụ ka investment agwasịa ndị oyibo maka na onye na-emeri ya adịghị eketa ego na-ekene a na-eme ya kwa arọ a na-eme ya eji atọ ọgaranya ndị be anyị ji egosi na onye a na-eriju afọ na abịa onye gburu efi bụ onye mere ọba nwere ife ọ na-ekete n'obodo kwa arọ onye mere egwu nwere ife ọ na-ekete nke ndị egwu onye sali mmụọ nwere nke ọ na-ekete nke ndị sali mmụọ mana ọba bụ okwusi ọgụ na fancha mgbe anwa mmadụ megide wee mụọ ọba afọ onye anwa pụtago n'obodo amagolo onye ọ bụ onye bụ ife ndị be anyị ga-enye ọ bụ na ide ime ya na kwa arọ na ị ga na-eketa ego ya onye akpata na onwe ndị na-eme 5 onwe ndị na-eme 20 onwe ndị na-eme 30 onwe ndị mere 50 ọ na-anwe imere ka ya na-eketa ego ya kwa arọ a na-esikwa na ya ekete mmiri maka n'ime ya ga-enye gị mmiri a ga-akọrọ gị nwere ike akwụsịara gị mmiri ahụ ọkọbụ ego ahụ iji wee menye gị ihe ya kpatara na ndị be anyị ji eluchu mgbe na-eme ya kwa arọ nọ na-egwu ite mmadụ o nwere ihe nzaka ndị na-asị n'ikwu amazi ibe ezi enyi anyị chọrọ ka anyị mara nke bụ ọba nwa ọgaranya na ọba nwa ogbenye nke bụ ọba nwa ọgaranya dịka anyị si malụ bụ na onye nna ya mere ọba na nna ya nwekwara ike ma ọ bụ jee chilezia nke nna ya mere mmadụ nwere ike dịka m kwuru na a na-enwe 50 na-enwe 100 na-enwekwa 10 na-enwekwa 1 nwee ndị na-enwero ncha iji maatụ onye nna ya nwụrụ n'oge mana nna ya mere ọba o jebe ime ọba nwa ogbenye ka ọ bụ maka na ọ ebido na ana tụtụrụ wee mebe nya bụ ife wee meluo n'ebe a na-emelebie ma ọ bụ na onye nna ya enwere ike ijesi ya pụtasị nna gị na-echọba ime ọba o nwere ofu ọba n'ime ọba ndị o mere eme nye gị ije chili ya n'ime ife eji achị ọba ahụ echili ya ọ bụla eburugo ọba nwa ọgaranya elibie ife dị ya anyị kenele gị nne ọba bụ dị sekọndị a sị ka mmalụ ekene ijiri ọma ọba dị si enwere na-ekene anamụ ndị ọzọ niile mere debe ọ pụtakwa na nnukwu ohere ka ihe bụ iji nwee kene ndị anam na ndị mmụọ ọba anam ndị mere ọba arụ a sị m ka nkene onye ọbụla
kpatara ego wee tinye na ime ọba arọ nọ nnukwu ibe ka ọ bụrụ nnukwu ibe ịtụnanya ụkwụ olive agbamume nyere ndị be anyị ka ndị ọbụla na-agba mbọ ka ha nwere ike ka ha nwee ike sonye n'ihe obodo na-eme sonye n'ihe Anam na-eme ọba bụ nnukwu ibe na Anam ya bụ na anyị na-ekene ndị niile kpatara ego na-arụ ọnụ ha wee mee ya bụ ọba so ha jide kara ji na tupu ya egozi ya ọma ya medewe n'aha Jizọs. Eze anyị kenekwala gị a sị na echi ịmụta ihe jere n'ebe ọ dị anyị ejego maka na anyị nwere eze obodo na-enwere eze na-eje ịmụ esi eme ihe eze mana anyị amụtago daalụ uri na Chukwu gozie gị anyị na-ekene unu anyị si na ọ dịgolo unu na mma na agaziela unu Una metata. Dalu ni. Wali ke ko la yo ba na ngota. Tan li ko mo re di. Dem mo ko lo bu na. Mo na ngota wa na na ka di. Fa ko na de mi. Dalu ni. Ai kana ko lagi. Ai ko le no gana. Na. Oh, ba se no ma. Unu bu mu. Ya ya mo le ba. Ora vai giova. Visita. Não pode ser everybody. Não pode ser everybody na pago. Não blanca. Udah sama kan bos bulu. Apa bos bulu? Dalurin nih. Ayo nih kan lagi. Aslinya gazel lagi ya. Dalurin nih. Oh badan tuh. Baik kan aku lagi. Jadi gua mau coba. Dalurin. Mau batat. Mana itu? Mana dua kali. Mana itu? Kita sih gue lu labros. Ama menakal kan itu beri. Apa woba? Mana itu? Gue woba. Umena zeli gani? Akan niru. Umena zeli gani? Oh dia. Dalu ni. Mana ni mayo bini mau baca dulu. No, liwo ni bosi nando. Ana meli. Mana ana No, ya wo ba wa be. Ai ni ba na. Mana ezo? Olu no e wo ga ro na emie. Dalu no. E ma kai. Dejen. Olo. Dejen. Wewe watu na usia. Dalu no. Ana meka na kwa no. Asini ba bi mile bana mboko na dia. Sai na eke nunu. Ana ma wana mwaro na ko maduru. Tide kwa batude ni. Abati ga nam ni na. Ongi bo ebu ya do ni bi ga eke na kwa legi. Asina nwata kwata go solo ga ala liri. Mana ezoku. Ai na eke nunu. Ai na sunu dalu. Awu wal mu mi na eti egwu. Nche na ai melukeze ni ye melukezigu. Dalu na. Ai kene balunu. Awu ne ba nwule. Ohwe. Ihe mu oba didi egwu. Ya ka ina. Yo ka mu oba na emi onwere ya tulu nra
我就问吗？不要这种，我问了的，这话干的干哪弄？这话干的干哪弄？啊？I na-ekele kwa gị anyị hụrụ nke na nnekwu nna anyị onye mere ka anyị gbaa n'igbo gbaa na be ọgwụrụ kere mmanwụ gara ilo anyị nwadọ daalụ okwekọ na ihu nna ebe ala anyị nwere maka na enwere iwere ike n'ịntanetị ndị mmadụ na-ekiri mmanwụ na omenala mmụọ daalụ Kango. You want to keep calling me and I want to put on and then Even a man asked me one day more about Anambra is Old Water. Woman, I never can them. Now, beach also. Not behind a man. So, now what Nina will never ask you about each laws of Nina Chozo would not ask him. Yet in a note. Araba da gwana wonu ba gwana wonu kamaru ga da na obi aba ododo obi ma no abne obi ote bana obi anya ba no ba kaza obi lo obi aka abari mi ma mi wa bibi obi ate obi ni obi ata ọkọ mi obi ni ọsọ ẹ bá ọkọ islam ọlọ́wọ́ ká jọ bá ní obi ni obi
military police. No, over Galanam. Mbolanam.
ọ ngị nwe ụwa ma anyị bụ mmụọ ụwa niile na-eme eme nke mmụzere na-eme bụ Pentikọst onye ka anyị na-eme nwe Pentikọst onye ka anyị na-eme ya nọ ngị nzere anya ọ nwere nke anyị mara ọ bụrụ imeri ya n'aka mara ma anyị na-ekene gị ka ị na-emere anyị ya gbuola anyị ụzọ kwa arọ niile na-ayọ oge bụ nna si n'enugwe gbadata igbuola anyị ụzọ ka ikpere anyị azụ ka inye anyị amamihe n'iko na anyị ekpekọkwara azụ mmụọ nke eme ka anyị buru ụzọ nke anyị na-atọ ọjọọ ataja ka ti ogologo ndụ kachi arụ isi ike mmanya ndị ọbụ abụbutere ụmụnne ebe ka anyị nwa ya na udo gị bụ Jehova ka anyị nwa ya na amamihe gị bụ Jehova ka anyị tọọ ya na amara gị ka anyị nwee na-eto gị na-ebunye awa nso gị ndị mmeri arọ nwa ka anyị na ka ndị ọzọ mee karịa awa aka anyị na ya omere anya na ọdị anyị mma na arọ n'awa Jizọs Alụbike asụ na onye ji ezigbo bụ ihe ndị mmadụ na-eso enesila anya ọbụna gị bụ onye bụ uru nọ n'ebe anyị agụ onwebụna ịmalefu Ogbebi Alụbike anyị sị na ọ gazigokwazi n'ụlọ ọyịwa ọmaka na-abịa ngwugwolo na nke arọ nwa buliburu na nke arọ nza akịa ụmụ ogoloko lele site n'aba Chukwu Okobịa m daalụrụ na ya gazile gị ọ dịgolu na mma dejeni ọhụrụ mesie nwu na-eme ije eru Kusika, orang orang mereka kakek, dalam rumah, air keliling, deh. Ini singkai, aku main kalau jumbo. Boleh jadi, air keliling. Orang bunda yang mau bangkar orang. Masih ke? Oke. Dalam, air keliling. Oh, bangga balon. Abala mala. Kena nak ni. Lima balan. Asin ni awak kan Allah mat. Hal itu dulu. Uli buang. Ndia apa awak tak kena istilah yujo. Bẹ́ẹ̀ tẹ̀sí ká kọ́ ẹ̀kọ́ ọ̀nà ẹ̀bẹ̀sílẹ̀ aláàtúmọ̀ máa mú wọn. Sára ń rọ máa ní olú ọba kan bẹ̀. Wọ́n tẹ̀kẹ́lẹ́ ní ìtìlá yìí rẹ̀ yẹn ní owó ọba ní àárọ̀. Ó bẹ̀rẹ̀ wọn jáde náà rọ̀ yóò yọ̀. Ní èkó ní owó ọba náà sì ní àárọ̀. Ṣé ká ń bá wọn? Ọba láàrọ̀. Ọmọ ilé ìdílọ̀.
nwere ike ji ọba mgbe bụ ndị gbara nwere anyị eme na-enwe iru eji inwe ọ bụ ibutere ji mgbe ego na-adịrọ ibe na-eme bụ nnu ego ịtọ na bụ 300 ego ịtọ 120 ka ọ dị ha eme ọba mana akwa mgbe ara isii akụtarị akwa mgbe ara isii akụtara mgbe ego ma ụchọba jesi n'ụta jere ebe gị mụta nwa ekere eme anya eme ọba ndị Igbo kara na ego adịgo na nwere ọbụla dalụrụ asị m ka mmalụ ma ọ bụ onwere ihe ọ na-enweta pụrụ iche nọ ime ọganyala iji gosi na mmadụ dị nnekwu ọ nwere ibe nchọ ka m ghọta ọ nwere nke a na-akpọ ọba nwa ogbenye na ọba nwa ọganyala kere ihe nwere ike ịkọwala anyị n'ebe nwa ihe dị n'ime bụ na ọ bụrụ ibe ọgara ime ọba maka nwa gị ma ọ bụrụ bụ nwa ogbenye mmewe na isi ka nka ego na-ewe pere mpe nnu gị tọọ ya pere mpe mbọsị nwa pere mpe ubuke ọ na-akwụ iri eriri mmụọ na-akwụ iri ekwe mgbe ara isii akụtarị mgbe ego na-adịrọ kọwakala anyị ibe ji akpọ gị Ojemba bikos ana m anụ aba nwa na-anụ ya sị ka m mara ma ọ nwere ibe dị iche ihe dị iche bịara ejere m iwere na Afrịka anyị pụtara nwere obodo Anam nnejere nwere obodo Igbo nnejere mgbe mesịrị ebe nke ọsi Cameroon, Chad, Central Africa. Ebisighị onye ebe na-anya driver ka mbụ ụgbọ ka nje eji onye na dalụrụ ana m ekene gị ịma na a na-akpọ m kango mana ndị elinwe ka nje elere mazi eliwe m kango onye a na-akpọrọ gị Ojemba nchọ ka mmakwa olu mmiri ya bịa mmalụ ebe o si pụta mana inye gị m the light nọ na ijeli njem dịka driver and the driver na-eje ebe niile driver nwere ebe bụ ibie daalụrụ nne ka ogwu iji ọnwa ọbara nwa agwa mmụọ ụwa ndị si ka akọbata gị n'ihe na-eme na-aga n'iru na nsogbu adịrị ọrụ ha n'ogologo ndụ ka nwe ha ogologo ndụ adịrị ogologo ndụ bụ ihe dị ya ogologo ndụ bụ ihe so ka ha bụ ije daalụrụ nne ọganiru amen daalụrụ nne gwakana anyị awa ọba nke gị Ojemba ka iji chi ọba ọkpala Ojemba daalụrụ nne akpatara Anam niile ngị bụ onye nke one na Anam na ndị bụsi Anam ọgbọ nke a ga-ebu ibu ụdị oji gbatakwụlọ tata bụ nke bụsi Anam niile ọgbọ gụọ ya kala Anam ndụ maka na iwe tọba ụtọ na-ekwu ihe ọ na-atọ ka ya maka na a na-abara isi aka agba ụta nkele ka mmụọ ọba na-eme ọba ka Anam ndị ọzọ na-eme ka ịgọ ya kwuo oge ndụ amen ọkaka nna kasị na anyị ụmụ ga-abịaghị iru gị n'ụtụtụ ihe ngozi zuru ọka ihe ngozi zuru oke akwakwa enwe lụọ aka ogoro lụọ aka eze ndị eze hiduo eche ndị ogoro na-adụ n'ike ndị ha na-asa Jesu nwanyị amen ọkpala Ojemba onye bụsi Anam niile ọgbọ ka anyị na-ahụ n'ụbọchị nke taata nya bụ ọkpala Ojemba anyị kenele gị anyị si na ọ gazigolo gị gaziela ezinụlọ gị igbo n'aka nri n'ihe dị mma ka ya ebute igbo n'aka ekpe na ihe dị mma ya eso gị ogologo ndụ na-arụ isi ike ya wala gị ọjọ wala ezinụlọ gị ndị na-ebu ebumnobi ka ba bịa nete gị ji eji eneta ọka enwe bịa bụ gị ọkpala anyị kenele gị asị ka ọ gaziele gị site na Chukwu okike ọbịa Uchenna Omenwa precisely. Ogwe na-ekwu n'ebe ahụgọzi nke tata anyị na-anya na abụgọ agbata Ojemba ọkpala Anam niile nwere ebe anyị na-ekwu maka ya bụ maka ọrụ
ọba ọwakala ihe ọma ọba na-enwetara unu ji eme ya kwa arọ kwa arọ. Nke mbụ bụ na ọmụọba bụ an age-long tradition anyị pụtara ụwa bụrụ ekwudo ya ka eji ama ọgaranya. Na mgbe gboo mmadụ na-emedo ọba ọdako o nwere na mụ na-akpọ asamụọ na-ara na-ekwu ya bụ na imekpuru asamụọ ma imelu ozi ahụ arawa okerarị n'egwu ọba dịka ụdị na-ego shiaz mmadụ na-asị na ya go shiaz Guinness ọ na-alụ onye mmadụ edeele nwa ya ka ọ ya bụ prọpti anyị na-edele mmụọ anyị. O nwere na a na-arụ ụka ọba na ịbụ onye rali G50 onye rali sọsọ 2 ịbere onye rali 50 bụ onye rali 2 enwere m ọchị ma ọba ahụ nwere onye na-emeri ya Igbo na-akpị ya ọzọ Ọnịcha na-akpị ya ọzọ mana anyị nwe na-akpị ya ọba na ga-eji gwugwuo mụ mụ ọba a na-aza ibe nna m gụrụ na ya amụtago mmụ emeli ọba mmụ ọba ọwakala anyị ibe bụ ọba nwa ọganyala ọba nwa ogbenye. Ihe jiri iche n'ime ya arụ nke mbụ bụ na ọgaranya na-emedo ọba dị meeli ma mmụ ya nke bụ nwa ọgaranya ite oke echiri ọba nna ya ọkaba ọrụ ka ị na-ara ara onye nwụrụ bụ onye ọba enwere owe ọba nye ya nke ọzọ bụ ọrụ na-abụ ọrụ mmụ ya ma onye ogbenye na-esi na anyị emeli nke ya ọkara nwere onye ịbụ na ibe mere dị ya ihe esetụ mma otu mmụọ mee nke m mana nwa ọgaranya bịara emesigoro enye eme okpolo ekpolo na ọba nna ya ka ọ bụ ebe mmekpara m ọba bụ ka wade etubu na dis tradition anamụzi dị ọgụ o toro owe aka mụ na nwanne m nọ n'iru bọọlụ na-agọba ka nwa nwechiete egwu obene na-ebe bụ ndị mere ọba na-eshi okesi ọgaranya ya Ọnịcha tata na-agba egwu ọzọ ya ka sị ejiri ụdala eme ọgụ ụdala bụ osi na ebe na-eji onye ọbụla mere ọba na-enye osi ụdala ọhụrụ ọ na-atụ ya na-abịa ejiri eme ọgụ maka n'ibe nnekwu mmadụ ka ọ bụ ụbọchị na na-egwu egwu ọzọ ọhụrụ egwu ya na-abịa ị na-ekiri ekiri mmadụ esi Amerịka bịa na nna ya na-eme echi ọzọ mana nke anyị na-ekpeguzie ka asị na o nwere ebe ọ bụ nna ya ụmụduru mmụọ bụ na ndị otu mmụọ ka ha nwee tekene uyo n'ime egwu ọba na a na-agba anyị na kasị na fieri gbalị agụleri na mmụọ agbakọta na-ekiri anyị na-aga onye kesị ọgaranya ọtụkwasị ndị ya na-ebe egwu ọba aba m bụ Victor Mmụọba gaa na-eto mkpụrụ efu mụ bụ PG Mmụọba nke anyanwụ nkịta President General ịchọghị iri na mmadụ ji ebe ndị mmadụ enwe nọrọ ya mmadụ ọ gị bụ Mmụọba dị ndụ anyị na-agba anya n'ụbọchị nke taata anyị nwee na-ekene gị ụlọ ọba ịgọla ama m n'ọle isi gospel of Christ bụ alụrụ mkpụrụ ekwuru nke izu Daalụ ka Go International n'iru ka eji na-abịa